Tata, thank God na taa okwu ụka nna maka na okwu m na-ekwu nchọ ka anyị na-anya na ya o yitelu ọ gabala ebe ndị nna nọ. Abịa na Afrịka, abịa na Naịjirịa, onwe ụfọdụ omume ụfọdụ ndị nna anyị na-eme, ụfọdụ ndị di anyị mma kpọgodu na-edi maka na ihe awụgodunu di tupu ịbụlụ nna. Ụfọdụ ndị di anyị na-eme, ụfọdụ ụmụ nwanne anyị nwoke na-eme, ndị nụ nwaanyị ọfụ. Omume ahụ wee bụ gịnị? Na nwoke, ọ dị ụzọ omume na-abụ na nwoke ya anụọ nwaanyị tụba nwunye ime, oluo mgbe nwaanyị ji eje antenatal, ji eje ụlọ ọgwụ, erapụ sọ nwaanyị ka ọ bụla ya na-agbago na-agbada. Nke Naịjirịa anyị a, nwaanyị sị gị bịakwa na dọkịta si na gị na ya na-abụ solubia, ọ bụrụ nsogbu. Then on the other hand, for ndị nke na Nigeria, ifukwu ụfọdụ ndị nke n'ọkwa obodo oyibo, o nwere ike ọ bụ na ha na-anụ nwaanyị be anyị, ha nata ha ma nkwe nwunye ha, ha ma nkwe so nwunye ha gaa ụlọ ọgwụ, mana ha lụọ obodo oyibo, ha ebula akpa na-eso nwunye ha ma onye ọcha ka ha na-anụ whatever, na-esi bọmba to bọmba na ha na-eje ụlọ ọgwụ maka a na-eje antenatal. Ede m na onye na-akwado ịbụ nna ya akwadosi ike, kwado ọfụma. Afọ ime abụrụ na ama na nwaanyị bụ nwa n'afọ, mana afọ ime abụrụ nsọ ofu onye ka ọ dị ala. That is number 1. Then number 2, ụfọdụ n'ime unu afụgo vidio na-etrend online, vidio ebe nwoke jidete nwunye, anụ m na-emego nwoke arrest. Oburo taa ka anyị bido kwuba okwu etie ife na etiri ife na ọgbakọ a. Ụfọdụ n'ime unu nwoke nọ Abia steeti wee kụọ nwunye duka amama ọ na-eme punching bag. Wee na-ajụ ajụjụ, wee na-asị, nwoke na-echelu nwatakịrị anya, na-eche nwaanyị anya, wee jee ebe nne ya wee sị na ọ fụlụ onye a n'anya, na ya na ya na-abụghị ebi dịka di na nwunye. Ya nata nụtazịa ya anụta, ide ibide chọọ isugbue n'aka. Onye ị na-anụ abụrụ underage, onye ị na-anụ bụ adult. Kedu ife kpata na gị na nwunye gị ahụ ama nna na kpaa nkata ka okenye na okenye? Biko ndị a na-drop ọkwa netwọk na-ebutu unu, please send back your request, send back your request please, and we are not even tapping. Biko nu, kedu ife kpata na unu ama nnọ kpaa nkata ka okenye na okenye? Onwe ife nwatakịrị na-eme adịrọ gị mma, isi nne ya nne na ife ime na ọdọ ọkwanụ mma, ọkwanụ 2, ọkwanụ mmadụ na-abụ makes marriage work. A na-amụ mmadụ amụ. Like I said, ụmụ nwoke ndị esoro nwunye ha eje antenatal, ya na ụmụ nwoke ndị a na-akụgbuchi nwunye ha. Amụkwa na nwaanyị na onwekwe nwaanyị ndị nwe single bone na-etikwe di ha ihe, mana nke taa ka anyị negodo anya ebe ụmụ nwoke nọ. Kedu ife o ji doo na biko ijele nwaanyị ka ịbụ, achọrọ m ka anyị nugodo onu ndị ụmụ nwoke, anyị n'onu ndị ụmụ nwoke ka anyị na-chetezie na anyị nwa bụ nwaanyị, anyị nwezi okwu anyị agwa ha, anyị agwa ha.